Ekene gị wee na-asị na ihe ọma ga-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. Nnọọ n'ihe omume anyị nke taa bụ Fraịde, ahịa Nkwọ, ụbọchị mbụ n'ime ọnwa Disemba, ụbọchị mbụ n'ime ọnwa Disemba nke afọ 2023. Eji m aka na imere ọfụma ebe ahụ ị nọ. Mata na ọ bụ n'Ugwumba Television ka ozi anyị si erute gị. O wee bụrụ ihe omume Ka O Si Mee, ebe anyị na-akọrọ gị maka akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị, ka anyị ka nọ kpọmkwem. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwo. Mụ na onye isi ozi n'Ugwumba Television ka na-anọrị, Maazị Mike Onovo. Biko kene ọhaneze. Ọ dị mma. Igbo bụ Igbo, daalụ na ekene ụnụ, na-asị ụnụ nnọọ nụ. Ihe a bụ ọnwa ekeresimesi. Ama m na enwere ndị ọ na-amapụ obi, ama m na enwere ndị na-asị ahụizi Chineke na-abịakwana na ngwụcha afọ. Enwere ndị na-atụ anya ka ụgụrụ bido kuwe, ee, maka na ọnwa ekeresimesi bụ ọnwa eji enwe aṅụrị. Ọ bụ eziokwu na agụụ dị, mana ndụ bụ isi. Igbo bụ Igbo, daalụ m. Tupu anyị aga n'ihu, enwere ihe onyonyo m kwuru ndị mmadụ na ha ezigharị. N'ime ihe onyonyo ahụ, asị na onye isi ala bụ Tinubu kwuru na ya chọrọ ịkpọpụta, ịkpọhapụ Nnamdi Kanu, ee, nọọ ndị isi Igbo bụ ihe siri ya hapụ ya n'ebe ahụ. Ndị Igbo anyị wee na-ekesasị ya bụ ihe na-asị ahụ ọ dịkwa ndị mmadụ mma n'elu. Uche nke m n'ime ya, n'uche onye adịghị njọ, ọ bụrụ na onye isi ala chọrọ ịkpọhapụ Maazị Nnamdi Kanu, enweghị onye pụrụ, enweghị onye ga-egbochi ya ịkpọhapụ ya. Ọ dị ka abịasị anyị, ee, na enwere ndị na-akwado ndị Boko Haram, ndị na-sponsor terrorism. Esi obodo Saudi Arabia wee zite ozi n'afọ ole ma ole gara aga ka ndị Naijiria na-enu ndị na-akwado ndị a na-ebu bụ na-awakpo ndị mmadụ, ndị oji egbe ezu na ndị na-enye ndị obodo adịghị mma. Ekwucha ya, akpọ ha afa ha ruo taa. Ya bụ, biko, onye ọchịchị Tinubu, ọ bụrụ na ị maara ndị ahụ, ee, hapụkwana, hapụkwa etu ihe si dị. Ndị Igbo anyị maara etu anyị ga-esi jide ndị ahụ ma ọ bụrụ na o ruo ndị ahụ siri ndị hapụ Nnamdi Kanu. Biko, kpọrọ anyị afa ha. Ọ bụrụ na ị kpọrọ anyị afa ha, tụpụzie nkịta ọkpụkpụ nkịta ọkpụkpụ n'ezi, hapụzi ọgụ ya na ndị mmụọ. Ọ bụrụ na akpọghị ebe m nọ isi m kwuo, asị m na ihe a ka bụ ọgha akụkọ. Akụkọ. Ndị Ihe nke adịghị dị m ka eziokwu, mana maka na ị gaghị agwa m na ihe a niile a na-ekwu ka atọhapụ Maazị Nnamdi Kanu kemgbe, na ọ ka nwere ndị na-asị rukwa ndị Igbo anyị na-asị si atọhapụ ya. Enwere ike ọ bụrụ na enwere. Eziokwu. Enwere ike ọ bụrụ na e nwere, maka na ee, ala adịghị mma bụ uru ndị Igbo. Na-amata. Etu ahụ ọ nọ ebe ahụ, nwere ndị ewepụrụ ha n'ụzọ. Ee, ka ọ ghara ịbụ mgbe niile a na-akụ asịrị, a na-akụ asịrị. Ọ bụrụ na anyị kpọọ akpasị, maka ọ na-abụ a na-egosi nwata awụ n'ikpo okwute, a na-arụrụ ya aka, maka na awụ n'ikpo okwute na-eyi. Gwa anyị ya bụ ndị si anyị na Maazị Okeke na Maazị Okafọ so na ndị gakwutere na ya bụ nzukọ unu mere n'ime Nderi Abam Si si hapụ, si atọhapụ. Hapụ Maazị Nnamdị Kanụ ka ọ nọ n'ihe na mmụọ, ka ịfụzi ihe anyị na ha ga-eme. Mana ọ bụrụ na ikwughị ya, si na e nwere ndị Igbo leaders bịaranụ, ah, Nke a ka bụ okenye okenye akọrọ asị na nka. Ndị na-achọ ihe ebe ihe ha ji enweta ihe ha ji eri nri. Ya bụ pastọ na-ekwu, ebiko, ịkpọ na ndị Igbo iyi na enweghị ihe ndị Igbo mere na nka. Ọ bụrụ na ọ mara na eziokwu ya kwuru ka Ya bụ ya bụ okwu afa. Ya gwa anyị ndị ahụ. Biko, ka anyị gaa n'elu. Ee, akụkọ anyị nwere ebe a taa sị about Lagos demolitions, that traders offered land for international market in Anambra community. Nke a wee na-akọwa na Prime Minister of Anambra State Association of Town Unions na-ekwu na enweghị ebe ewepụtara ala wee nye ndị traders achụpụrụ ebe a etikposiri ụlọ na Lagos. Ehe, na ha bịa na Anambra bịa rụọ international market. Ọgwụkwana market ka a kụtụrụ? Ọ bụrụ na ahịa ka a kụtụrụ, ọ bụ na ụlọ obibi ndị mmadụ ka a kụtụrụ? Ee, ụlọ obibi, mana nwere ndị e metụtara ebe ha si eri nri. Dịka a na-ekwu, akụkọ anyị gụrụ ụbọchị niile na-akọwa na a na-arụ international market. Ndị Ọhaneze Ndị Igbo na-ekwu na a na-arụ international market na all the eastern states. E nwekwara ike ọ bụrụ otu n'ime ha. Ihe a bụ, ọ bụrụ na ihe daa etu a, enwere ike ihe ọ na-ezigbo onye ọbụla na-achọ ka anụ afọ ya, ka anụ na ya kwuru. Ndị ahụ akụtụrụ ụlọ ebe obibi ha, nsogbu ha abụghị ana, nsogbu ha abụghị onye, maka na enweghị onye nọ ebe ahụ na-enwe ha ana n'ụlọ. N'ihe a na-ekwu bụ onye ọbụla na-awa n'ụlọ ga-akụruo ụlọ. Ehe, ọ bụrụ na isi anyị kịta, ee, unu bịa rụwa ahịa ebe a na ị na-ewepụta ana, a sị gị na nsogbu ha bụ ana. Ndị Imo Steeti, Rochas wepụtara na nke o wepụtara mgbe ahụ, mee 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 mee, egbuo ndị mmadụ chandu. E nwere nke ewepụtara n'Enugu, ọ dị nke n'ọchịchị Chimaroke ka ewepụtara ya na a ga-arụ international market kpụrụkpụ. Ee, kedu afọ ya? Ụmahị aga na-arụ nke ọrụ ọ rụtọpụrụ, tinye ego n'elu ọjị, onye ọbụla na ọrụ nwe ebe ha nọ. Ihe a na-eti ehi iru ya n'ahụ, ehi emeghere ahụ. Mana amaghị m ya bụ okwu a na-ekwu. Ndị Igbo anyị, biko, apụrụ unu, onye ọbụla ụkwụ dị anyị n'ama karịa na ka anyị na-anatatụ. Ọ dị m ka ọ banyebeghị ntị, kama na ọ na-abụ ihe mee etu a, ọ na-ekwo okwu ekwo ekwo. Ee, onye ọbụla Naijiria na-eme ya, hapụ onye ahụ na ee, onye wụrụ a na-ahanye ụmụnne ya, maka ama m na Ọ onwe onye ọ ga-ege. Banyebeghị ntị, mana anyị ga-akakwa na-ekwu ya. Anyị ga na-ekwu ya, ekwuche ya, ekwukwe ya ọzọ. Ihe a na-eti ga ero na Ehe. Anyị nwee olileanya na ọ ga maka na iruo kịta na iruo kịta na Ibeju Lekki, ndị mmadụ ka na-ekwu ihe na ee, nke abụladụ ihe na nke ahụ ka bụ n'obere nsị. Iruo na Ibeju Lekki, mara na ọ bụrụ na na-erere ere na Ibeju Lekki dị 1000, na ndị Igbo bụ ihe zụrụ 700 na ụma. Eziokwu. Ehe, a na-ekpokọta ya, ekpokọta ya, ma nke a natara akwụkwọ ya, ma nke a na-anata ha akwụkwọ ya. Anyị ebu ebu na-arụ ụlọ ebe ọ bụla a kụrụ kpokpururu ya, ọ anadị be nna gị, nna m gaa na be nna gị ga-agụ. Ee, mana anyị na-asịkwa ndị o metụtara, biko. Eziokwu, biko, si ndị Igbo be anyị, otu ụkwụ n'ama, otu ụkwụ n'ụlọ, ọ ga-amagbu onwe ya. Ka anyị gaa n'iru. Ya bụrụ na ị chọrọ ịgụtakwa akụkọ a, ị gaa n'akwụkwọ Vanguard, jegoro ya nke ọma. Akụkọ ọzọ dị ka ibi ebe a wee sị, FG pays, federal government pays 558 million fines, begins nationwide prisoners release. O nwere akụkọ anyị na-agụ ụbọchị a, ee, ebe a na-ekwu maka ndị nọ n'ụlọ nga, na gọọmenti chọrọ inye aka ka akpọpụta ụfọdụ n'ime ha, ee, maka na ha karịa. Ee, ebe edowere ha na ha karịziri akarị. Enye a ka a na-ekwuzi kịta na ee, gọọmenti etiti akwụnyego ego ekwesịrị ịkwụnye ka e wee kpọpụta ụfọdụ ndị n'ime ndị a nọ na nga. Nke a makwukwere onwe ya. Ee, ọ magburu onwe ya ma ọ bụrụ na ha ga-eme ya, maka na otu ihe gbara mgharị bụ na ọ bụrụ na imekata, ọ bụrụ na ịbanugo ụlọ nga, otu ya bụ ihe dị ebe ahụ, ọ dịghị, ọ bụghị ebe mmadụ kwesịrị Ọ ibi. bụghị ebe obibi. Ehe, apụtazi asị anyị, ị mara na e nwere mgbe anụrụ m na amaghị m puku naira one gọọmenti etiti na-akwụ maka izu otu onye nga, nke bụ na ọ bụrụ na eji ụkara n'ime ego ahụ na-enye ha nri, ha kwesịrị ịdị na-eriju afọ karịa ma ndị nọ na ha. Anyị nwa na-agagharị onwe anyị, ọkwa ụtụtụ ebutere nri, ehihie ebutere nri, abalị ebutere nri. Ehe, mana ọ na-ama ndị na-elekọta ndị nga bụ ọkwụfụ be anyị. Be anyị nwere ike ọ dị mmadụ ga-eri ihe onye nwụrụ anwụ rie, onye nọ n'ụlọ mkpọrọ rie, onye nọ n'ụlọ nga ka akpa i wee ju. Mgbe ọ juziri, ikekwe ndị ụlọ ọgwụ agwaghị sị gị na ị na-arịa ọrịa shuga maọbụ na ị na-arịa ọrịa nka. Nke na anaghị ekwe ekwe ekwe. Ọ gwara na ọ ihe ekwensu na-eji akọkọ ya bụ na ọ bụrụ na gọọmenti mee ya na ọ dị mma, na ndị nọ n'ụlọ nga karịrị. Nke mbụ. Ọzọkwa bụ na ndị imirikiti n'ime ndị ahụ bụ ndị nọ awaiting trial, ndị emente emimo, ndị uwe ojii kporu, maọbụ ndị karịrị mmadụ. Ndị na-enweghị ihe ha mere, ọ bụrụ na ha ga-edabanye. Ehe, ekporo ha abịa imere dị n'etu ekporo ha, onye ọbụla kpokpuo de, maọbụ na e nwere otu onye nke a metụtakarị ndị Igbo anyị, ọ sị gị, aga m akpọchi gị mafụ eluigwe anya, o were ego onye a na-abịanye ukwu na-abịanye ukwu Ọ bụghị asị. Na ị ga-anọ ebe ahụ afọ 5. Enwekwa ihe onye a mere. Case file ikwu ya bụ si kpọpụta ndị ahụ, akpọpụta ha na ha ndị nọ n'ụlọ nga. E nwere obodo m nụrụ na enweghịzi ebe ndị na-enweghị na a na-emechizizi ụlọ nga. Ehe, nke be anyị a ka na-arụkwa ụlọ nga na-abịa, ma ahụze federal gọọmenti unu mee ebe a na ọ dị. Ee, biko, si ha jisie ike. Ka anyị gaa n'iru, jegụtakwuo akụkọ a n'akwụkwọ Punch iwe mara isi ya. Akụkọ ọzọ dị ebe a wee sị, Japa, federal government urges varsities to produce more doctors. Nke a wee bụrụ gọọmenti etiti na-ayọ ndị mahadum si ha zụpụtakwuo, ee, ndị doctors, bụ dibịa oyibo, na ha zụpụtakwuo dibịa oyibo, ee, na ọ dị ka ha na-akọzi n'obodo. O nwere akụkọ m na-agụ ụbọchị enyi maka ndị dibịa oyibo, otu ha si apụsịsị n'obodo a na-aga mba ofesi, na-aga achọ ebe ndụ ga-akara ha mma, ee, maka na anaghị eleta ha anya ọfụma n'obodo anyị. Ee, nke mbụ bụ na n'uche nke m, amaghị m ka onye kwuru ya bụ okwu, amaghị m ka ọ ṅụzikwara ara nne ya ọfụma, ee, maka na nke mbụ bụ ọ bụrụ na ị letara ha anya n'ụlọ ha ma mpụ. Ndị ahụ na-apụ bụkwanụ ndị tozuru etozu. Ee, ndị ka fọrọ tozuru etozu na-achọ ịpụ, i wee sị ndị, ee, ndị mahadum na-agba strike ụkara apụ, sị ha zụpụtawa, ha zụpụtawa. Ọ bụ ọ bụ Ọ na-abụzi ọkụkọ na-eyi akwa. Ehe, ma ọ bụ native doctor ka a na-azụpụta ka ọ gịnị? Kedu ihe a na-akọ n'ihe a? Isi ha ha zụpụtawa, ha zụpụtawa. Ị gaa n'ọtụtụ mahadum, ee, na ngalaba nke ihe gbasara sayensị na ndị na-eme maka ahụike, a na-afụ ụzọ ndị kwụnyere na line ugbu a na-achọ ka ha banye. Ohere adịghị ha ji abanye. Ị na-achị ha ha zụpụtawa, ha zụpụtawa. Ndị ọkwa ndị a na-abụrụ ụfọdụ n'ime ha bụ ndị a na-azụpụta ka ha bịa na-awa ndị mmadụ afọ, mana ha abọkwunye ha afọ ngwere. Enweghị ihe eji azụpụta ha na azụpụtacha. Ndị a nọ n'aga obodo oyibo bụ ndị mụtagoro ihe ọfụma ọfụma, ndị aka sigoro ike. Ndị O eche wee aka. bụrụ na ha anaghị eleta ha anya ọfụma, ha chọzie n'ebe a na-elezi Ọ ha anya. ọ bụ ọ bụrụ na isi ka Ị ga-asị zuru m na mmadụ, ịmakwa ihe mmadụ na-aga n'obodo a tupu o wee gụchaa wee bụrụ dibịa oyibo, ọ abịazie na-enye gị akị akị were akị. Isi ka zuru m oke ịbụ dọkịta. Mmecha ya, mfụkwa ebe m ga-aga, aga m aga, maka na obodo a nwere ike ọ dị. Mana adị m ekwu na olileanya bụ olileanya ka dị, ee, site na amara Chineke. Kama mgbe ụfọdụ, ọ bụrụ na ndị a na-eme na ha na-achị anyị, ọ bụrụ na ha kwuo ihe ụfọdụ, anyị sị ha, nwoke m, ị na-agwa bịati etu a ka nwanne m nwaanyị na-esi ekwu, ọ sịghị na ị na-agwa bịati, maka na dọkịta abụghị ihe a na-agụpụta n'otu afọ. Ọ bụ ihe a na-agụpụta. Ọtụtụ ndị chọrọ ịbụ dọkịta ma nọọsụ, ee, ọ bụghị ndị chọrọ ịbụ ma dọkịta ma nọọsụ ma ihe na ha ka nkụ. Eziokwu. Ọkịta akụ m tetere n'ụra. Nne, ka anyị gaa n'ihu, hapụ ndị a. Ka anyị gaa n'ihu, jee n'akwụkwọ The Nation, gagụrụkwa akụkọ a. Akụkọ ọzọ dị ebe a wee sị, "Nigerian UK-based nurse reportedly sacked, deported for praying for patients." Nke a gbara ọkpụ na onye nọọsụ si obodo anyị a bụ Naijiria wee jebe UK ka a chụrụ n'ọrụ wee kpọghachikwu ya Naijiria azụ. Maka gịnị? Na ọ gara ikpere onye ahụ na-adịghị ekpere. Ịma na anyị a na-ekpeka n'obodo anyị a. Onye a wee chefuzie nụ na ọ bụghị na Naijiria ka ọ nọ wee jewe ikpe ekpere ebe ọzọ, wee jide ya n'ụlọ. Ịma na ofu ihe ọzọkwanụ bụ na ụfọdụ n'ime obodo ndị ahụ, ị ga-afụ na abịa n'ihe gbasara okpukperechi, ha abawa na nke ndị oyibo na-akpọ menopause, ya bụ ike okpukperechi awụwana ha. Ha ekwenyeghịzi na ihe okpukperechi dịka kpere onye ekpere na ọ ga-adị ya mma. Ihe butekwa onye mgbe ụfọdụ bụ maka na ọtụtụ ndị isi mebiri emebi banyere na ha na-arụ pastọ bịaziri na-enwezi nke adịgboroja karịa. Ya bụ, ọ bụrụ na Chineke ada agwọ ọrịa, mana gịwa bụ onye marụ na Chineke na-agwọ ọrịa, ị kara ịga ghọọ pastọ maọbụ evangelist na-ekpezi ekpere ka Chineke na-eme ha. Ọ bụrụ na ị kpebiri na ị ga-arụ dọkịta maọbụ nọọsụ, iru ebe ahụ, mgbe ị ga-etinye onye ahụ Phensic maọbụ Cafenol, ị na-aga ekpere ya chiribaba chiribaba, ma ama ọgụ a ka ikpe mara. Ehe, nata Naijiria etu anyị natara, ị ga-enwe ebe ị ga-ekpeju A ekpere afọ. ga-ekpeziri ya ministry. Ee, ọ ga-ekpeju ekpere afọ. Nsogbu adị. Nnọọ. Nke a dị egwu ọkwa. Nnọọ. Nnọọ. Biko, Nnọọ. akụkọ a dị n'akwụkwọ Punch. Ee, nwata nwaanyị a na-ekwu okwu ya bụkwanụ Dr. Olufumilayo. Echekwa ma ndị Igbo anyị ka na-ekpe ihe a, mana ọ dịkwa ka onye nke a onye ya. Enweghị ebe ndị ekpere na-anọ. Ịma na Naijiria emeela na enweghịzi ihe ọbụla a na mmadụ ji atụkwasị obi na Naijiria na-abụghị ịdị na-ekpe ekpere. Ịdị na-ekpe Onye ekpere. nwanyị, onye nwanyị, gbuo ndị na-achụ m, chụkwa ndị na-achụ m, gbuo. Ehe, ọkwa na ya na-aga ahịa. Ọkwa nọọ ya na-aga ahịa. Nwa ya na ọgwụgwọ oge ka na ọ ya nwa na-aga ahịa ugbu a. Ọ dị mma. Ya bụrụ na ị chọrọ ịgụtakwa aka, gaa n'akwụkwọ Punch, jee gụrụ ya nke ọma. O webụrụ ebe a ka anyị na-eweta ya n'isi njedebe n'ihe omume anyị nke taa bụ Ka O Si Mee. Eji m aka na ịnọnyere anyị. O nwekwena uru ọba, maka na a sị na achụ àjà ma ahụghị udele, ị mara na ihe mere ebe ndị mmụọ. Enweghị uru ọbara na anyị na-ewetara gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị, mana ị naghị esonye. Ya bụ, gbaa mbọ binye aka ịhụnanya, tinye ozi na ngalaba ozi, kesaa ozi ya ma sonyere Ugwumba Television. Dịka ị na-eme nke a, ihe ọma ga na-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. Daalụ. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwo. Kene ọhaneze nna ka anyị. Daalụ nụ, ụmụafọ Igbo. Ee, unu enwere enwe na abalị ole ma ole gara aga enwere ihe mkpuchi ji agụ. Ee, ọ bụrụ na anyị nwetara unu ya bụ ihe mmemme anyị, mana ahụize Chineke anya na-asite n'azụ. Ndewo. Ndewo. Emesịa.